onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịka n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile n'ọṅụ na ka ya bụ olili nke atọ n'ime otu dị ngọzi ka anyị ji ọgbakọba n'obi nsọ n'ụwa wee bụrụkwazị celebration nke mbụ nke anyị na-eme dịka ndị ministry na this Trinity Town anyị Virgin Land Chineke họlụ ka ọ bụrụ ebe ọ ga-anọ wee rụọ ọrụ ike n'oge nụnwa. Anyị wee bụrụ ndị nwere isi awele isonye na ya bụ mmemme nke feast nke mbụ nke Trinity anyị na-enwe na Trinity Town ebe a. Anyị nwere isi awele isonye na mmalite ọrụ nke Chukwu na-malitere n'ebe nụnwa. Anyị nke ọ họrọ wee gọọrọ onwe ya maka iji wee gbasa ozi ọma, iji wee tọọ ndị mmadụ n'agbụ, iji wee pụta onye Trinity bụ na onye nne na-asọ bụ dịka ezi nwaanyị nke ife. Mgbe na-ekele Chukwu n'ụbọchị ọma nke taata for good weather, anyị na-ekele Trinity ụbọchị ya wee mee na ụbọchị ya ga-achapụ. Anyị sị otuto, ugwu, ịja mma na nsọpụrụ bụrụ nke Chineke anyị ebe. Ihe maka ngọzi pụrụ iche nke atọ n'ime otu dị ngọzi na anyị nụnwa nke ọhụrụ ka ọ gọzie ya ka ebe a bụrụ ọdọ mmiri nke Bethsaida nke abụọ fụ ebe ọ ga-abụ ndị nwere ịnyanya lute ihe nwere ọgwụgwọ nsọ in Jesus name. A na-enye Trinity ka o mee ka ebe a bụrụ n'ugwu nke Chineke dobere ọ na-enye ndị ya ọtụtụ na-agbụ na ọgwụgwọ nsọ ka ndị nwere ịnyanya ma ndị nọ na-agbụ dị iche iche bịa n'ebe nụnwa yọọ ihe ọbụla ka Trinity chiri ọsọ wee za ha n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Anyị ayọ Chineke ọ bụrụ ndị ọrụ nke na-aga na Trinity Town ya ọ bụ the master provider ya zite metụ ụmụ ya aka n'obi wee weta ife a ga-eji wee rụrụ ọrụ wee na-aga. Ọkụ Chineke ọ bụ eziokwu. Onye okwu ya bụ eziokwu na ndụchi okwu gị bụ eziokwu Chineke ụmụ gị mma gị wee kwere ite n'otu dị ngozi na-ekwu okwu Chineke okwu gị bụ eziokwu. Okwu gị bụ eziokwu anyị abụghị ịma mma gị. Okwu gị bụ eziokwu Chineke asa anyị abụghị ịma mma gị na Trinity Town. Ịdị mma Chineke ọ dị mma mma zuru arụ. Ebube dike onye na-ekwu okwu ibe ya ebube dike ike agwa ike dikerere akụ mba ọrụ ụgbọ anyị na-ekele gị anyị na-aja gị mma. Eya,
nwunye mane nwunye umenisiri mana o nwere onye nọ n'eluigwe ọ sị ya na-edozi ya umenisiri anya kedu onye a na-ekwu maka ya onye ka a na-ekwu maka ya iji nwaanyị akpụ ya Madam Shafshin ọkpụlọ ọka nwaanyị nọ n'ebe a nwaanyị ya anya nwere heavily enrolled ị na-akpọ Jesu na-akpọ Jesu na-akpọ Jesu maka nne m kene kata chukwu nwa ikene nu nne bụ mụrụ chukwu n'afọ ya wee mụọ ya ka mmadụ onye na-ekwu maka ya bachala ugo nwaanyị kụwarị ya aka ọzọ amen so n'ịfụ n'anya na tata bụ nnukwu ụbọchị in the history of the world and in the history of mankind maka na ihe Chineke dewere na mmalite ụwa ka ọ bịa na mmezu n'oge nke anyị say amen say amen Chineke dewere na mmalite ụwa na e nwere ministry nne dị asọ Virgin Maria ga-anọ n'isi ya nke ya nwawo Chineke nwe mana nne dị asọ ga-anọ n'isi ya ministry wee bụ Merchant of Light Catholic Promise of the Most Holy Trinity ọ dịkwa n'uche nke nna n'okike ụwa na o nwere anị ọ ga-ahọlụ ọ ga-esi na ya wee lụọ ọlụ na ọgbọ ọnụnwa bụ ọgbọ ọfụ wee hụ ya bụ anị wee bụrụ na ya akwụzo n'ime ya rụkwa n'uche Chukwu nna na otu mbọsị na a ga-ebido dị program n'ebe a tata anụnwa ọ bụrụ na o nwere ihe nọchiri ụzọ okwute nnọchi ụzọ niile mkpọmkpọ niile tata a na-ehopụsị ha n'ụzọ n'aha Jizọs My Father in heaven, how sweet it is to know that you are my Father and that I am your child, especially when the skies of my soul are clouded and my cross weighs more heavily. I feel the need
to repeat to you, Father, I believe in your love for me. Yes, I believe that you are a father to me at every moment of my life, and that I am your child. I believe that you are watching over me night and day, and that not a hair falls on my head without your permission. I believe that in your infinite wisdom, you know better than I what is good for me. I believe that in your infinite power, you can bring good even out of evil. I believe that in your infinite goodness, you make everything to the advantage of those who love you. Even under the hands of those who strike me, I kiss your hand, which heals. I believe that increase in me faith, hope, love. Teach me always to see your love as my guide in every event of my life. Teach me to surrender myself to you like a baby in her mother's arms. Father, you know everything. You see everything. You know me better than I know myself. I can do everything, and you love me. Since it is your wish that we should always turn to you, I come with Jesus and Mary. Ọ̀nàbù nke alụsị n'aha Jizọs. Abụ ndị ọ̀nàbù nke mmụọ mmiri n'aha Jizọs. Abụ ndị ọ̀nàbù nke ịlọrụ n'ime ọhịa maọbụ n'ebe ọbụla n'oké osimiri n'aha Jizọs. Anyị na-ekpuchi ụmụ gị ndị a n'ọbara Jizọs. Ọbara Jizọs Kraịst kpuchie ha. Anyị na-ekpuchi ụmụ gị ndị a n'ọbara Jizọs. Ọbara Jizọs Kraịst kpuchie ha. Anyị na-ekpuchi ụmụ gị n'ọbara Jizọs. Ọbara Jizọs Kraịst kpuchie ha. Ha bụzi ndị a gọrọ gị nwa n'uju ya. Ka ihe niile okwu niile nke ekwu n'iru alụsị n'oge agba ochie anyị na-akagbu ha ncha ugbu a n'aha Jizọs. Amen.